Edochie isi. N'ebe m na onwe m na ozi ozi. Ya na nwa ya gwara na ịmara obe. Ịmara obe. Lẹ́nu kan tù dé sàwọn kò sàwọn mọ̀. Ịmara obe. Yìí ni bẹ́ẹ̀ gbé ifọ̀ kan. Ọ̀gẹ́dẹ́gì. Ụzọ ka obi ọkụ. Ọ̀gẹ́dẹ́gì. Anụrụ na Maịka na-atụ ndị ọchị okwute. Ogadagidi. Aku nwata nwere ebe agha gịta. Ogadagidi. Ntụ juru ọnụ oge ọbụla na gị. Ọ na-eri. Nwunye bụ anatago. Arụ ọdị. Nwa na ụjọ gwara anyị. Abọ n'ibi anụ zuwe. Abọ m n'ihu sọ m na amụrụ nne. Okay, para mais e disse o eu. Tata makele nonya. Chwe msamu. Unu tenda oge ni anyị zuko na. Anyị kwete na anyị ga-arọpụta ndị ejejula anyị ese ọzọ. Anyị mara ebe ọ bụ ya ka ava na-ekwu. Ndị anyị siri anatago. Wee na-akọwakwa nọ ndị be ezi Igbo ka ebe ama. Ya ina ne. Inu ya? Igwe. It's not the best Igbo. The best Igbo I'm going to when I want on ke doctors you do Igbo nata. No nyama ke eba. Kije ni ikuta. Ikuye? Nolani. Ikuye? Nolani kayo kanya. Obayi. Ebe ọ na anya amanugo. Onye ọbịa ka ọma. Ibe anyị ga-akpazi Igbo ka a ga-esi wee jee gwe ka anyị wee zinete ya. Dr. Ramonda. Anya ka anyị